n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Anyị na-ekene Chineke n'ụbọchị tata, onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Tata kwazi ụka gazuru ụwa niile na-eme nnukwu mmemme a na-akpọ Divine Mercy Sunday, oge eji ayọ ebele na amala n'aka Chineke n'ụzọ pụrụ iche. Oge Chineke na-agwakwazi mụ na gị ka anyị na-enwe obi ebele n'ebe mmadụ ibe anyị nọ. Tata kwazi anyị ga-eme obele nwa anyị baptizim iji wee nabata ya dị ka onye otu nke nzukọ na nwa nke Chukwu. Anyị na-ekele Chineke n'isi nwa ọfụ nke onye kwazila anyị wee na-ayọ Chineke ka ọ na-eto n'egwu na amali ya. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ, ka anyị nata isi anarụ nye Chineke ebumnobi ndị ahụ niile. Ezinụlọ Okoro na-erunyekwazị masị n'ụwa iji wee kene Chineke ya na ezinụlọ Agwa Onye. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ mere nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịrapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kasịrị ukwuu, nye aka nje ayọ Maria dị ngọzi Virgin ọrụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile n'ụlọ ụmụnna m kwụrụba m ụwa Chukwu. Ka Chineke jikere na-emela anyị niile ebere, gbaala anyị nje anyị ga-amaduru anyị na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke onye ebere dị ebighị ebi, iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe, biko mụbaa amara nke inyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na asachapụrụ anyị na njọ, bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ, mekwa ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị. Ayọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ndị kwere na Kristi nọgidesiri ike na-ekpe ekpere na n'ịmụ ihe ozizi nke ndị ozi. Ha na-ebikwa ndụ mmekọrịta na nke ịnyawa achịcha n'otu na nke inwekọ ihe. Chineke gosikwara ọtụtụ ọrụ ebube na ihe ịrịba ama dị iche iche site n'aka ndị ozi. Nke a mere ka egwu bịa onye ọbụla. Ndị niile kwere na Kristi bịakọkwara ọnụ, nwekọkwa ihe n'otu. Ha na-erokọta n'otu ihe niile ha nwere na nke ha natara, wee kesaa ego nye ụmụnna n'otu n'otu dịka mkpa onye si dị. Ha jikwa otu obi na-anọgidesi ike n'ụlọ nsọ Chineke. Kwa ụbọchị ha na-erikọkwa nri ọnụ n'ụlọ n'obi ụtọ, onye rie ya enyetu ibe ya. Ha na-etokwa Chineke. Ihe ha na-eme na-atọkwa ndị Juu ụtọ. Onye nwe anyị na-atụkwasara ha kwa ụbọchị ndị niile a na-azọpụta. Okwu nkụzibụwa. Nyenụ onye nwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ onye nwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Izrel kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Erọn kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ndị niile na-atụrụ onye nwe anyị egwu kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Akpagidesiri m ike ka m daa, ma onye nwe anyị nyere m aka gbapụta m. Onye nwe anyị bụ ike m na ukwe m, ọ bụ onye nzọpụta m. Ụda mkpu ọṅụ na mmeri dị ebube dị ebe obibi nke ndị ezi omume. Nkume nke ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla ideji ụlọ. Ihe a bụ ọrụ ebube nke onye nwe anyị.
ma ọ bụkwa ihe ịtụnanya n'ebe anyị nọ. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere ka anyị ṅụrịa na ọṅụ, bịakwa nwe obi aṅụrị. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ dere: ekene dịrị Chineke nna Onyenwe anyị Jesu Kristi, n'ihi oke ebere ya o nyere anyị ndụ ọhụrụ ka anyị wee nwee olileanya site na mbilite n'ọnwụ nke Jesu Kristi. N'ihi nke a, anyị na-atụ anya na anyị ga-anata ngọzi nke Chineke debere ndị nke ya. Chineke debere unu ngọzi nke a n'eluigwe. Ọ bụkwa ngọzi ahụ nke a na-apụghị imebi emebi ma ọ bụ imerụ emerụ, nke na-adịghị agbanwe agbanwe ọdịdị ya ma ọ bụkwa ree ure. Ha ga-abụ nke unu, ndị eji ike nke Chineke chebe site n'okwukwe, ka ha wee ruo nzọpụta ahụ a ga-ekpughe n'oge ikpeazụ. Ṅụrịa na ọṅụ n'ihi nke a. Ọ bụ ezie na ọ dị mkpa ugbu a ka unu nwee mwute nwa oge n'ihi ahụhụ dị iche iche nke unu na-ahụ, ma ihe mere eji atụ unu ahụhụ ndị a bụ ka e were mara ma okwukwe unu nwere o sikwara ike. A na-anwa okwukwe unu dịka a ga-asị na ọ bụ ọlaedo eji ọkụ na-anwapụta. Ọ bụ ezie na ọlaedo bụ ihe pụrụ imebi emebi, ma a ga-eji ọkụ nwaa ya ịmata nke bụ ezi ọlaedo na nke na-abụghị ya. Ya mere, aghaghị iji ahụhụ nwapụta okwukwe unu, nke bụ ihe ọnụ ahịa karịa ọlaedo iji hụ ma ọ ga-eguzosikwa ike. Mgbe ahụ ka unu ga-anata otito na ebube na nsọpụrụ n'ụbọchị ahụ Jesu ga-alọghachi. Unu kwekwara na ya. Ọ bụ ezie na unu adịghị ahụ ya anya ugbu a. N'ihi nke a, unu ji aṅụrị oke ọṅụ nke dị ebube, bụ ọṅụ ahụ nke ọnụ na-apụghị ịkọwa. Unu na-aṅụrịkwa ọṅụ n'ihi na unu anata ihe unu ji nwee okwukwe, bụ nzọpụta nke mkpụrụ obi unu. Okwu kozabruwa Jesu kwuru sị, ị kwere n'ihi na ịhụna m. Ngọzi dịrị ndị na-ahụghị m n'anya ma kwere.
onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ bụ ụbọchị mbụ n'izu, ndị ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha, sị ha, "Udo dịrị unu." Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya abụọ na akụkụ ya. Ya mere ndị ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ onye nwe anyị. Jesu wee sị ha ọzọ, "Udo dịrị unu. Dị ka nna m zitere m, otu ahụkwa ka m si eziga unu." Mgbe o kwusịrị nke a, o kusara ha ume sị ha, "Naranụ Mmụọ Nsọ. Ndị niile unu gbaghara mmehie ha, a ga-agbaghara ha. Ndị niile unu jụrụ ịgbaghara mmehie ha, agaghị agbaghara ha." Otu onye n'ime ndị ozi 12 ahụ, Tọmọs, nke a na-akpọ ejima, esoghị ha nọrọ mgbe Jesu bịara. Ya mere ndị ozi ibe ya ndị ọzọ wee sị ya, "Anyị ahụla onye nwe anyị." Tọmọs wee sị ha, "Ọ bụ naanị mgbe m jiri anya m hụ ebe ntu kpọpụrụ aka ya, ọ bụ naanị mgbe m tinyere aka m n'apa ntu ndị ahụ, ọ bụkwa naanị mgbe m tinyere aka m n'akụkụ ya ebe a mara ya ube, ka m ga-ekwere na o sitere n'ọnwụ bilie." Mgbe ụbọchị 8 gasịrị, ndị ụmụazụ ya zukọkwara ọzọ n'ime otu ụlọ. Tọmọs nọkwa n'etiti ha. A kpọchiri ụzọ akpọchi, ma Jesu batara guzo n'etiti ha sị, "Udo dịrị unu." O wee sị Tọmọs, "Wepụta mkpịsị aka gị, tinye ya ebe a. Lelee aka m abụọ. Setịpụkwa aka gị, tinye ya n'akụkụ m. Abụla onye na-esi agụgọ, kama bụrụ onye kwere ekwe." Tọmọs wee tie sị ya, "Onye nwe m na Chineke m." Jesu wee sị ya, "I kwere ugbu a n'ihi na iji anya gị hụ, ma ngọzi dịrị ndị na-ahụghị ma kwere." Ọtụtụ ọrụ ebube ndị ọzọ ka Jesu rụrụ n'ihu ndị ụmụazụ ya, ndị a na-edeghị n'ime akwụkwọ. Ma e dere ndị a ka unu were kwere na Jesu bụ Kristi ahụ, nwa Chineke, ka unu were site n'okwukwe unu weta ndụ ahụ. Ozi ọma nke ose bụrụ ụwa. I know my Redeemer liveth. I know he is not far from me. I know when he shall arise, the world will know that my Redeemer liveth. Chimudindo chimawu yawu mancha. Chimudindo chimawu yawu tata. Otu. Onye na-eme mma chimọma na chimawu yawu tata. Hey, hey, hey.
na-agbabara n'obe na chi ma nwụghị anwụ ma ncha chi ma nwụghị anwụ taa onye na-abịa ọzọ chi ma ọma na chi ma nwụghị anwụ taa chi anyị dị ndụ ọhụrụ onye na-eme mma chi ma ọma na chi ma nwụghị anwụ taa aka na-enye nwa chi ma ọma na chi ma nwụghị anwụ taa onye na-abịa ọzọ chi ma ọma na chi ma nwụghị anwụ taa aka na-agba ọbara n'obe na chi ma nwụghị anwụ taa aka na-alụ ọgwụ chi ma ọma na chi ma nwụghị anwụ taa chi ma nwụghị anwụ taa chi m dị ndụ chi ma nwụghị anwụ taa chi m dị ndụ chi ma nwụghị anwụ taa ayọmọlele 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 anya Chineke m bayọma ụmụ Chineke ọ na-elu na ayọma ego jisi na ubi nie ayọmọlele anya Chineke m bayọma ayọmọlele anya Chineke m bayọma Yamalele, ayoma, yamalele, yajinele mobayoma, ayamalele, ayajinele mobayoma, hey, ayamalele, ayajinele mobayoma, yamalele, yamalele, ayoma, yamalele, yajinele mobayoma. Ayamalele, ayajinele yibayama. Ayamalele, ayajinele nobayama. Ayamalele, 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 ayajinele nobayama. Ayamalele, ayajinele Ngozi ayamalele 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 ayoma amen. Chi anyị dị ndụ na chi anyị anwụghị mana ọ bụ onye nwe okwukwe. Okwukwe bụ onyinye mmụọ Chukwu ji eme gịnị ana o nyere onye ọbụla ọ ịchọzi ịnabata nke gị ọ lụwalụ gị ọlụ. Unu nụrụ ihe kwuru n'akwụkwọ nsọ. I thank Thomas maka okwukwe nke bụkwa udo okwukwe m. Ya okwukwe nke bụkwa udo okwukwe m. Ana m si Chineke ọ gọzie ndị ọzọ ya mekwe gịnị ya gọzikwe m. Ya ezine mmadụ ozi ka ọ bịa zie m ya zie m direct. Zie m direct because na nke ahụ iziri onye ọzọ onye ahụ nwere ike chejigherie ya ma zie m direct. Okwukwe Thomas ana o mejupụtara ya mana n'ekene anyị ụmụ apọstụl niile gbara ọsọ. Onye ọbụla dị mbọmbọ egbu onye nwanyị nie ya mana otu nwanyị siri ọnwụ kwụsị ike n'okwukwe ya. At that time, remember that nọ na mountain ka ị na-eje eso na mountain n'ime uchiche ebe 4 a.m. ka nwaanyị a bini mana ndị ọzọ na-arahụ ụra.
ndị ọzọ enwerugo na omego gịnị na ọnwụgo, mana this lady si na ọnwụhụ obinye kajigo nyafu ya ebe a ka o jere ewezie ya ozi jeze gwa ndị ọzọ, gaa gwa ụmụnne m na m emego gịnị na m ebinigo. Respect women. Ọgwụfụ nwoke ọbụla n'ebe a, respect women. If they love you, you know, if they love you, listen to me, if they love you from head to toe. I didn't mean argue. If they love you from head to toe. In Jesus God, nzuzu ahụ bụrụ ha gịnị? Love. Ọ sị na na die na ezuzu. No, it makes me happy. No, na ezuzu. Yeah. And here because of what? Because of love. You know? Mana chigi kpọọ ọkụ nwaanya ehetie gị ma ume ikuru ma ume si gị n'ime apụta oge eme gịnị oge ehetie onye ọbụla ikwere n'aka oge ehetikwa onye ahụ. You know, you look at how this woman ji wee binye n'ime ụtụtụ egwu dukwa n'ije na ihe niile mana o jere because of what? The love she has for Jesus Christ. Oje nyanwa bụzi the apostle, nyanwa bụzi je gbasa ozi ọma. Nke ọzọ abụrụ, the resurrection is not the end of life. Resurrection is the beginning of the joy of life. You know? No. This is the time ndu bidozi. Nke anyị na anyị na-ebibu before abụrụ gịnị? Ndụ. Kịta ka anyị nweziri gịnị? Ndụ. Anyị kwesịrị ibi ndụ ahụ. Ịma na asị na oge Lent, ekpere, fasting na gịnị ọzọ? Inye charity. No ihe anyị kwesịrị ị na-eme. It didn't stop with Lent. Kita ka o mere gịnị? O bidoziri multiply ya. Ọ bụ na ị na-ekpebu before bebe. Ọ bụ na you don't fast before, ị na-ebu on before, bụ ezi ọnụ kita. Ọ bụ na ị na-enyeburu mmadụ ibe gị aka, mezie gịnị? Yewezere mmadụ ibe gị aka kita because oge adịrọzi. There is no time. Onye na mfu na nkwo ogbe na Mbaise, you know, yeah. Awesome, Father, give me 5 naira. There's no time, you know. And they emeche ngota that n'ihe okwu bụ eziokwu. Father, give me 5 naira. There is no time. So onye ọbụla mara ihe ọ na-eme, ihe anyị na-eme, there is no time. So meme ihe ị ga-emenwu na mgbe oge ka dị. Fee Jizọs ọfụma, fee Chineke gị ọfụma mgbe oge ka mere gịnị? Mgbe oge ka dị. Ya bụ nakwa mgbe a ga-ajụwazi gị ajụ, ị na-enenizi anya n'elu. In Jesus' name. Ndị ga-eme baptizim and their sponsors.
Okay, we go on. Dear parents and godparents, your family has experienced great joy at the birth of your child, and the church shares your happiness. Today, this joy has brought you to the church to give thanks to God for the gift of your child and to celebrate a new birth in the waters of baptism. This community rejoices with you, for today the number of those baptized in Christ will be increased, and we offer you our support in raising your child in the practice of the faith. Therefore, brothers and sisters, let us now prepare ourselves to participate in this celebration, listening to God's words, praying for this child and his family, and renewing our commitment to the Lord and to his people. What name do you give your child? Sochima. What do you ask of God's church for Sochima? Baptism. In asking for baptism for your child, you are undertaking the responsibility of raising him in the faith so that, keeping God's commandment, he may love the Lord and his church, his neighbor, as Christ has taught us. Do you understand this responsibility? Yes. To the God's parents, are you ready to help the parents of this child in their duty? Yes. Sochima, the Church of God receives you with great joy. In her name, I sign you with the sign of cross of Jesus Christ, our Savior. Then after me, your parents, God's parents, will do the same. Dear brothers and sisters, let us invoke the mercy of our Lord Jesus Christ for this child about to receive the grace of baptism, and for his parents, godparents, and all the baptized. Give this child new birth in baptism through the radiant divine mystery of your death and resurrection, and join him to your holy church. Lord, we ask you, hear our prayer. Lord, hear us. Make him a faithful disciple and witness to your gospel through baptism and confirmation. Lord, hear our prayer. Lead him through holiness of life to the joys of heavenly kingdom. Lord, hear our prayer. Make his parents and godparents a shining example of the faith to this child. Lord, hear our prayer. Keep his family always in your love. Lord, hear our prayer. Renew the grace of baptism in each of us. Lord, hear our prayer. Holy Mary, Mother of God, pray for us. Saint John the Baptist, Saint Joseph, Saint Peter and Saint Paul, Saint Sochima, all holy men and women, saints of God, pray for us. Almighty and ever-living God, who sent your Son into the world to drive out from us the power of Satan and spirit of evil, and bring the human race rescued from darkness into the marvelous kingdom of your light, we humbly beseech you to free this child from original sin, make him the temple of your glory, and to grant that your Holy Spirit may dwell in him through Christ our Lord.
Let us pray, dear brothers and sisters, that the Lord God Almighty may bestow new life on this child by water and the Holy Spirit. Dear parents and godparents, through this sacrament of baptism, the child you have presented is about to receive from the love of God new life by water and the Holy Spirit. For your part, you must strive to bring him up in the faith so that this divine life may be preserved from the contagion of sin and may grow in him day by day. If your faith makes you ready to accept this responsibility, then mindful of your own baptism, renounce sin and profess faith in Jesus Christ, the faith of the church in which children are baptized. Do you renounce Satan? All his works? I do. All his empty shows? I do. Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? I do. Believe in Jesus Christ, his only begotten Son, our Lord, who was born of the Virgin Mary, suffered death and was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father. Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and life everlasting? This is our faith. This is the faith of the Church. We are proud to profess it in Christ Jesus our Lord. Amen. Last question to you. Is it your will, therefore, that Sochima should receive baptism in the faith of the church, which we have all professed with you? Almighty God, the Father of our Lord Jesus Christ, has freed you from sin, giving you new birth by water and the Holy Spirit, and joined you to his people. He now anoints you with the chrism of salvation, so that you may remain as a member of Christ, priest, prophet, and king unto eternal life. Sochima, you have become a new creation and have clothed yourself in Christ. May this white garment be a sign to you of your Christian dignity, with your family and friends to help you by word and example. Bring it unstained into eternal life. Amen. Candle. Receive the light of Christ.
Parents and godparents, this light is entrusted to you to be kept burning brightly, so that your child, enlightened by Christ, may walk always as a child of the light, and persevering in the faith, may run to meet the Lord when he comes with all the saints in the heavenly court. Amen. May the Lord Jesus Christ, who made the deaf to hear and the mute to speak, grant that you may soon receive his word with your ears and profess the faith with your lips, to the glory and praise of God the Father. Amen. Let us now say the prayer that our Lord Jesus Christ taught us. Our Father, who art in heaven, the Lord God Almighty, through his Son, born of the Virgin Mary, brings joy to Christian mothers. As to the hope of eternal life shine forth upon their children, may he generously bless the mother of this child, so that as she now gives thanks for the gift of her child, she may always remain united with him in thanksgiving in Christ Jesus our Lord. Amen. May the Lord God Almighty, the giver of life both in heaven and on earth, bless the father of this child, so that together with his wife, they may, by words and example, prove to be the first witnesses of faith to their child. In Jesus Christ our Lord we pray. May the Lord God Almighty, who by water and the Holy Spirit has given us new birth into eternal life, abundantly bless his faithful here present, that always and everywhere they may be active members of his people, and may he bestow his peace on all who are here. In Christ Jesus our Lord we pray. And may the Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. ngwakwa n'ọtọ maka ekpere nke ndị kwelụnụ. Chineke onye fada ga-ekpezi ekpere nke ndị kwelụnụ tata. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'ụbọchị tata anyị na-eme mmemme nke Divine Mercy. Anyị na-ayọ ka iche ntị were obi ebere gị n'ụlọ anyị anyị. Ka anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, maka onye ndu anyị bụ Pope, ndị bishọp, ndị ụkọchukwu, ndị brọda, ndị sista, na ndị na-agba odibo n'ọlta nke gị bụ Chineke, na ndị ọlta servers. Ka Chineke onye fụrụ anyị n'anya nọnyelụ anyị niile, na-edu anyị, na-enye anyị amamihe nke anyị ga-eji wee na-alụ ọrụ Chineke. Anyị arịọ gị biko dị nwe na anyị. Ka anyị kpee ekpere maka ndị nyanya niile, ndị nọ n'afụfụ, ndị nọ n'ọnwụ, ndị obi na-agbawa, ndị na-eru uju. Ka Chineke onye fụrụ anyị n'anya, onye na-akasi mmadụ obi, bịa zute ndị a niile, bịa gwọọ ha nyanya ha niile, ma kasị ha obi. Anyị arịọ gị biko dị nwe na anyị. Ka anyị yọkwụzie maka nwa ọfụ nke Chineke nyere anyị n'ụbọchị tata. Ka Chineke nọnyelu nya bụ nwatakịrị Sochima, ka o nwee ike na-eto n'egwu nke Chineke. Anyị arịọ gị biko dị nwe na anyị. Ka natazie isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọ, ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke chike niile nara nọ. Onye nwe anyị niile ndị bụ ndị nke gị, biko nara onyinye anyị, mee ka anyị site n'ikwupụta aha gị ya na ọmụmụ ọhụrụ amụrụ anyị nweta aṅụrị nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdọ bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Ma ọ kacha mkpa n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-eto ebego oge niile na-asị: Nna anyị dị nsọ esi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ berukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunia n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha, nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụlọ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro be Eji Maria dị ngọzi n'ihe nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na ọwa eketa ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị ebe site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe,
zọpụta anyị, anyị na-arịọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nenụ nwa atụrụ nke Chukwu, nenụ onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebere.
Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, anyị anatala ihe ọgbụgba ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ Kristi. Biko anyị na-arịọ gị mee ka ọ nọnyela anyị oge niile. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. I will just 10 to 15 minutes to get pụọ n'ụlọ ụka maka enwe another mass by 3 p.m. Divine Mercy. So, second collection. Chim. Ndị be agwụ onye, una na-get ready, ana finish nke a una mebe ozugbo. Ndị kwa ya ngwa. Aga m akpụrụ gị ikpere Chimo, aga m akpọrọ gị isi ala tọrọ gị mma. Aga m akpụrụ gị ikpere Chimo, aga m akpọrọ gị isi ala tọrọ gị mma. Aga m akpụrụ gị ikpere Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mma. Ndị be agwụ onye gbagotebenu. Ndị be agwụ onye gbagotebenu. Hello. Wendy and Chisom gbagotebenu. Okay. We Solidarity classify one family from our parish is looking for 3-bedroom apartment for rent. Employment opportunity for maintenance position. This candidate must have these following qualities: medicine, carpentry, basic knowledge of electricity and plumbing, and must speak English and Spanish. Ngwa, na Bogoten. Akamara makainga buru Chineke mo. Akamara makainga buru Chineke mo. Akamara ma. Waraya kamarama. Waraya kamarama. Waraya kamarama. Ebu marama kainga buru Chineke mo. Ebu marama inga buru Chineke mo. Ewara ebu marama. Ewara ebu marama. Tuwara ebu marama. Tuwara ebu marama. Tuwara ebu marama. Tuwara ebu marama. Ebu marama.
Come and see the Lord is good. Come and see the Lord is good. There is nothing he cannot do. Come and see the Lord is good. Come and see the Lord is good. Come and see the Lord is good. There is nothing he cannot do. Come and see the Lord is good. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Okay, ndị bagbu onye sikwa ka m gwa unu na ha nwere take away na garage. Agbasa onye ọbụla anana before you will your own package. And the men, ndị nwoke, enwe small meeting, so I nwere ike imekwasị ya na garage by a Christian father. I got a meeting there outside. Where na-eme. Enwe Father Anthony say ka m gwa unu na ọ na-akwadobe 25th year anniversary. 25th year anniversary. Ọ sị na nkwadobie na m ga na-ejikọtazi ndị Fortunata ka esi eme so emechazia na ụkatata dị gara ekechazia ngwazi unu ihe a ga-emewe wee nyere ya aka maka anniversary ya. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Anyị na-anabatakwazi nwa ọfụ anyị n'ụzọ pụrụ iche ka anyị kụọ ọnụ Chineke aka. So he is the newest Christian in this church, and n'ime anyị niile nyanwa dịka anyị chara asọ. So onye chịpụ na chọọchị a emetụ ya aka bili aka dị asọ wee na-apụ. Then also just to remind us, I saw there was a lot of noise in the church today. And it's not Catholic to make noise in the church, especially when the Eucharist is on. That's why I'm speaking it in English, so that everybody will hear. So you don't make noise in the church. No conversation. It's a sacred place. And if you're in the church, you respect Jesus. So it's not a marketplace. That's number one. Then number two is, whenever the reading is going on, nobody is expected to move, because your movement will be distracting others from hearing the word of God, and they are entitled to it. So if you're late before the reading, the usher will tell you to stay at the back. Then as soon as the reading, the first one finishes, between the first one and the second one, during the responsorial psalm, you can walk in. Then if the second reading is going on, you don't move. Then after the second reading, during the Alleluia, you can come in. Then if the gospel is going on, you don't move until the gospel finishes and people are sitting down, then you can come in. Then if the priest is preaching, nobody should make one movement. Probably because you've not spoken to people in the public, so you may not even know how difficult it is to stand in the pulpit to talk. It's a lot of energy, it's a lot of brain work, and little distraction distracts the whole flow. And other people in the church are also entitled to hear the word of God. And so your movement is distracting those who came on time. So we have to be very conscious of this Catholic. It's a basic Catholic thing. It's not Father Cosmos thing. It's Catholic. And this is Catholic Church. So it's not even about here. It's about everywhere you go. That's why I'm saying it, because I know some are not even our parishioners. But wherever you go, it's a Catholic thing. So let's be very, very conscious of that. And then nekenezi onye ọbụla na-asị ka Chineke gọzie anyị niile ka Sunday nwa makaliala anyị na mmasị na Kristi onye nwe anyị. Amen. Ngwa, just briefly, enwelu ndị mele anniversary
wedding ha ka anyị gọzie ha. Okay, so anyị gbasazia mass, anyị gbasa mass, ndị be baptizim, unu agbagota anyị ese foto just one spot, just 5 minutes, agbasara mass kịta. Onye nwe anyị na onye lụnụ. Gọzie unu nna na nwa na mmụọ nsọ. N'abalị misa gwụsịgo. Otito dịrị onye nwe anyị Chukwu, otito dịrị na dịrị ya eze ụwa niile. Chukwu bụ onye bụ onye kere ụwa niile, otito dịrị ya eze ụwa niile. Otito dịrị na otito dịrị onye nwe anyị Chukwu, otito dịrị na dịrị ya eze ụwa niile. Please, everybody go outside, please. There's another mass about to start. And no noise in the church. Go outside. Go outside. Kevin, take the pictures outside.